2031 ya nwere ọchịchị nyefu kedu ka esiri hụ okwu aka eze na-ekwukarị oge niile sometimes enwere ihe mgbere anụ mbọ gị ma wee so nke bịara bịa hụgharịma ndị mmanụ ka nka mmadụ ga-ahụcha brain nwe dị n'ishi and some people maka ihe aṅụ ga-ahụ nwere mgbe nwe okorobịa gị na-ahụ ya naanị onwe gị gị iru owiwi ndị agha ahụ aba nwuchi nwa na hụgharị ekwuru m ekwu nge ma ata eze chifu ata eze kwuru o kwuru magwarụsiri enunu majụarịakwa ya ọnụ ma Bola Ahmed Tinubu na ndị INEC na judiciary mere emere ka ihe kwuru so o nwere ndị gị dị na-ekwu okwu ala Igbo ị ga-ege nwụ ntị n'ihi na wiwi ya hụrụ hụ mmechi ihu nne abara nwuchi ata eze wuru onye nwere ihere ọ gaghị akwụkwọ okwu n'ala Igbo mana bikosi ihe ala lula ịda ga ịjụ gị isi iwu onye ọ bikosi njere dị ebe niile mpụ na arụ ala anya makpitiri nwe ego ndị mara na wọchipụ gị fagego onye ga-ekwana ya ntị nhụchịcha 2031 lerenu ma ndị ugwu gị abịazụ oke ngo ka nwụrụ data onye inye ahụ isi ya lalu alalu we do respect isi ya lalu alalu o nweghị nọ isi bikos ndị taa na wuru echi ndị ateze arụ mma igbe wuru ateze ọfụrafụ ikwu okwu ọ dịghị ka ihe ndị a niile ha pụtara na-ekpọkọchasị ndị a inkwotu dịka ndị tusikwu ya ndị a kpọrọ onwe ha ndị ọgaranya n'ala Igbo ọ dịghị ka ihe mere ha ji etikwu ha niile bụ maka ihe ha nwere ka enwekwa ike chekwa otu akụnụba ma abụọ ha nwere ka gọọmenti hapụ ilenyere ha anya n'otu ụzọ maọbụ abụọ ọwụcha naanị ha emega n'iwu o nwere obodo ọbụla nwere ndị ọjọọ o nwere ndị ewu ndị ejesu mmadụ imi ndị ewu ha chọgahụ ego ka akpa mmụ n'ihi na onwe ihe nyere nwa o juru nwa ya ahụ ndị anyukwu ejimekwu akwụchi ike go onye anyukwu emekọkwala ha onye anyukwu bikos onwe ihe mere onye anyukwu jiri anya ihe niile o nwere ata eze anụchafụ bọtụrụ bi abụọ ọ nọ na ala Igbo ya very soon ememe aba age o kwesịrị ndị na-emezi ndụ ya na look at how old he is ihe niile ọrụ ọla niile na mpụ niile o mere n'Igbo o kwesịrị ndị na-emechi Igbo so ọwụwụ naanị na achọghị ịchịka ala bụ biznes Igbo ọwụ ndị anyukwu Maazị Tony Mbata n'okwu akpụkwa n'ọnụ ọ bụghị oge ndị Igbo ịma na ya anụghị n'ọnụ ọtụtụ mgbe n'ọnụ Dave Umahi mana ọ nwere ihe ADC steeti Enugu kwuru ADC chapter steeti Enugu o nwere ihe ha kwuru ọ sị na Dave Umahi na-adị enye Tinubu olileanya kụrụ afọ n'ala na ọ ga-enweta pasentị 90 na ala Igbo bụkwa nke ga-enye ya mmeri ịlọghachi azụ nke ugboro abụọ na 2027 na ihe a bụ olileanya kụrụ afọ n'ala na onweghị ADC Enugu si na onweghị ihe melatara n'ụwa a ụfọdụ ndị na-ekwusi na kemgbe ntọala enwebeghị na ntuliaka ọkwa onye isi ala a ga-asị na APC nwetara mmeri n'ala Igbo karịa ndị ọzọ na o mebeghị na ọ gaghị eme ọ dịghị ka olileanya nke a na-ekwu n'ọkụrụ afọ na ọ tọrọ ute n'ala ụla ọ kụchara ịfatu o werela adjective o tila mkpụrụ okwetila wee o kụchara kụgharịa mana ohe mere anyị ga-etiga o bikos ịmara mgbe o jere Edo steeti ọnọdụasị nye na-edo ngosi yes nwa manipulate ewe onye ama aha ya ede agụfụ bọjetị ịmara figo ke nyere ya dịsa amanyere ya bụrụrụ ya kpọ ọhụ so echimedo ịnọchi jeremedo jele nacha hụrụ gị ọrụ elechala m onwe ya m so ọkụ gị kọfọ ala kụọ mmụọ amaka na ụsọ ga-akọfọ ala onye mere ha ga-agwọ ngwụrụ ga-achọga ndị ochi na ndị iberibe ndị fọmụga city boy na ndị enweghị isi so ọ kụrụ afọ ala kụzi ama bikos ụmụ Igbo nwere ndị Igbo nwere a very marketable goods anyị marketiri ha opitobi and then Nigeria majority of Nigerians abaghịala dati ihe awụ onye characha kwesịrị ichi Nigeria ma ndị ugwu ma ndị Yoruba ma ndị Igbo so a ga-ahụ ịchọ iwere Judas among us so ọ kụrụ afọ ala emefughị ya that's why ha ga-ekik ga this thing na-emega ahụ akpabio na ndị otu mmomega ka e nwee ande ahụrụ m ebe enweghị netwọk mmarụrụ aka akwụla m ya mbọ ịkwụla m oli English kwuo Igbo kwuo ya everywhere m jere onye grab it ganwụ run away with it ganwụ prọfesọ ndị ochi prọfesọ Igbo na-emega ahụ rig election ganwụ so onye gị na-eme election kụgba ahụ anyị rụrụ vootu galakpuo ịdụga ahụla Peter Obi magba onye ọbụla and ihe mega ahụ ndị mmadụ iji kata obi ụlọ enwe psychology defensive mechanism na-atọ ya conscience Peter Obi active in election anyị dụrụ election kemgbe protect ọwachi
then another thing ha ga-agba ya Bola Ahmed Tinubu win the election more who president now who president o win Bola Ahmed Tinubu aga contest election mark my word ana m ekwula na-ekwuchi ike mana kedu ihe kara go beli ya ikpo onye ọtụtụ Bola Ahmed Tinubu Bola Ahmed Tinubu aga contest election Chineke nwụrụ ọnụ ekwuru m ya oge English on Sunday somebody si lezie ihe Maazị Tony Matakwa ọka kego ga contest election ọwa aha ya ọwụ mgbọrọ ọgba chezuru ezu ịhụnasa America chila wef aya ọ dịghị ka o ji contest ya contest election onwe Nigeria nọ ọ ga contest maka na ihe anyị na-ekwu ugbu a ka ọtụtụ ụmụafọ ala anyị na-ekwu si ọ bụrụ na Bola Ahmed Tinubu ndị APC pụta ime achụmnta vootu maka ntuliaka 2027 kedu ihe ha ga-agwa ụmụafọ ala anyị ha mere n'afọ atọ na ụma ọ bụ onye isi ha ga-agwa anyị na Bola Ahmed Tinubu je were foto dị na Duke bụrụ spacha ahụhụ picha ma nọ secondary school ihe ọcha ga-agwa anyị na Bola Ahmed Tinubu je mee import onye oshi erocha ahụ classmate ahụ mongo anyị ahụ jere the same Chicago University anya tọfa ihe a ga-agwa anyị na Coastal Road na ala niile na-ebe ha zụta ihe a ga-agwa anyị na nwefọm city bo wit ndị drug ibe nwe ndị dịka Cubana chief priest na what is uke Cubana dem na hụ na Zenko dem ọ dagaghị iwere na agaghị ije Imo State University mgbeje na skuul nọ mgbeje rent krad jee gosi ihe na-enwu ihe ga-agosi anyị na mgbe chọrọ iti ga-atasị ga-egbu ndị Naijiria ihe ga-agba ndị Naijiria ahụ na mgbe nwechọrọ sọsidi ebe a na-aba akpanwo ihe ga-agba ndị Naijiria na mgbe jere France chi France bịa slave anya again ihe ga-agba ndị Naijiria na oh my God ọ dịkechaziri iwu dị campaign no ka mgbe dị ha ga-agba Naijiria iwu dị campaign manager enwere ihe Maazị Peter Obi pụtara maka onye isi ụka gara aga ọ sị na gọọmenti Naijiria na gọọmenti n'ugbu a achọghị ka aha ya soro na ndị ga-azọ ọkwa onye isi ala n'afọ 2027 ọ sị na ndị a na-agba mbọ ụtụtụ ehihie n'abalị ịhụ na enweghị pati ọbụla a ga-asị wepụtara ya dịka onye chọrọ ịzọ ọkwa onye isi ala kedu ka isi ego okwu a Maazị Peter Obi but anyị kwuola ihe Adigbo na ihe niile ndị emega ahụ Peter Obi achọghị because Peter Obi wu headache nọ nwere ịrakpe ndo emerashe gbasara bọọlụ amamanya ndị na-ekwu ama na-achị onye ara nnugu onye ara ihe ogwu ọ na ya chichichi because gịnị ma bọọlụ ọwụ onye gba bọọlụ Ronaldo kpara bọọlụ na onye ọla achụm ya kpakpakpakpakpakpa because amachi Ronaldo gba bọọlụ nsogbu ga-ede amawara himini enwe ike ejele Yashiri Yakini ọ dele Finidi George or somebody na back get chụma ọwụ onye chụ bọọlụ so ihe niile emega ahụ ama ahụ si Peter Obi any political party ọbara ọ bekwara ka enwere ji anya TRP na ọ ga-ewin so nnekwela he David Umahi dem shall we prophet na Ọjịzọ Kanụ si enyere ya prophecy mgbe a na-afọ nne ya si na ndị Yoruba chicha ndị asacha ya dawuru president asị kwa God given so ihe ndị epuga ahụ iji gbanwe onwe mmanya and I know that all the APC gọọmenti mega n'ihi na Peter Obi isi ọwụwa nyere iwu ọ dị mma n'otu nkeji ụfọdụ akụkọ ana m onye a na-ekiri ya bụ akụkọ ọtụtụ ndị omebe iwu o nwere ọtụtụ ndị ọkaiwu na-aga ụlọikpe ka agba mbọ fụ na ADC na otu pati ndị ọzọ kpọrọ afa etozigo oke maka 2027 n'ihi na o nwere ọtụtụ ihe ha kwesịrị ime ha na-emebeghị ha na-achọ iji ụlọikpe ka ụlọikpe tapịara ha ma kwuo na ADC agaghị esonye na pati a ga-eji wee zọọ ọkwa na 2027 ọ dị ka nke a ga-achịta aja isi ndị niile emegha ihe awụ ndị APC ndị mark ya DC na-ekwu na ịhụna Bola Ahmed Tinubu na APC ndị abalị dị egwu agaghị ele Naijiria mebie ya omeje anyị enwe judiciary mana biko judiciary ahụla na-adatị ndị Naijiria anyị dịkwa redio agaghị onwe onye ga-enye mmanụ mana ọ bụrụ ma judiciary nye mmanụ mezuo ha chọrọ chingome n'ihi na bikos emega ahụ ebe Wike ndị judiciary gị dị na-asị onya mandate to stand Wike ji wuru nwunyo na ihe ndị ọzọ nwokpe otherwise nsogbu ga-anọ but agaghị eme ya onwe ihe ga-eme ọ ka bụ ihe omume Igbo Amaka n'oge ndị Igbo na